Oge dị ọkụ. Ogwe ji efi ọsọ mmiri agụ na-azụ ogwe ji efi n'afọ. Nwa nọ n'obi. Ogwe beza Imo State. Ọ nọ n'obi. Nwa Ojukwu. Anyị kele gị o. 27 over 27. Ọnwa. Anyị na-elechi gị anya. Nwanne Akụchinyere, iwu ọmụ anọbụ na 5th, ọmụ anọbụ na 5th. Aga m eme skit by first week of December about the date. Ọmụ bụ ojoro ha. Ọmụ dị ezigbo isi emusi ya will be there. Anyị na-eme ya na gala. Agadi ọfọ. Agadi ọfọ. Agadi ọfọ. Anyị, hey, oke mmụọ, gafere. Anyị jere ka ihe tụrụ ya. Singapore, Singapore. Ka a na-etu ya. Ọ mụ na Akụchinyere. Esi elesi a. Esi elesi a, ihe onye na contact. Mụ na Akụchinyere, mgbe o mere wedding na St. James, ọ mụ mere m si, ụdị mmadụ abụọ si South Africa. Nke bada ya ọfara na mụ ga-anọ ya, mụ ga-emere ụlọ advert very soon. Yọtaga, we are together. Oh, we are together. Enyekwa ya ego nwa. Enye ya ego nwa nkiri eju, anyị na-ewe. Eze elisi akụ. Eze elisi akụ, anyị abịana. Anyị abịana. Mmụọ na isi. Mmadụ a ga-egbu onwe. Ije ọfọ. My commander. Izuru ihe a na-eme. Odogwu abi. Edebe mmadụ gbachi mma. Oke mbụba. Oke mbụba. Oke mbụba. Oke mbụba. Ya debe mmadụ gbachi mma. Onye ka anyị kelee? Odogwu. A sịghị nnọọ na akwa aka ọkwa. Ụwa niile na-ekele gị. A sị edebe mmadụ gbachi gị. Ya gazie. Ya gazie. Obi obi. Mohbad. Hey! Oh, Chief Whip. Omiye Jideofor. Jideofor comedy. Jideofor comedy. Ị nọ n'Ojiri ha group. Oke mbọ, oke dị mma. Emeka ikele na mba ụwa, ụwa niile na-ele gị. Otu ọ dị. Obi ihe jidekwa ọfọ. Mana udo dị. A sị na obodo ukwu na-eme, osiri a na-eme, ashịra na-eme, akwụ na-eme, egezi ege, nwa onye ahụ. Not to compare. But not to compare. Oyibo dị ya. Dike. Mụọ na isi. Mụọ na isi. Hey, nkụba. Nkụba. Ya gazie o. Ya gazie o. Samuel bịa. Phone. Phone number ejide ahụ na Tigana, obere nwa dị anyị mma, anyị egwuru ka a na-eme, ya gazie, ọchịagha ide atọ, ike nke Imo, ọ merịgo n'ụwa niile. Kelere m odogwu nọgọ n'azụ, eze egwu, kama ọ na-ala aka ihe a very well. Hey! Baba, hey! Obuji! All the West. Ya gazie. Baba, Baba Wiz. Uche si. Oje Hodis. Ya gazie o. Nna mara nke a na-eti ndị fọdụ na buut unu weta. Ya gazie. Hey, Chief Oga! Chief Oga! na-ese okwu. Kama na-ese okwu. Mmụọ ga ibe ya ogo. Oge mmụọ. Ajo! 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 Oh, God. Ajo! Mmụọ gị ibe. Oh, God. Oh, God. Oh, God. Mmụọ n'isi. Mmụọ n'isi. Mmụọ n'isi. Adịrị ụtọ. Na-ekwusi m ekwusi m ekwusi m ihu gị. Agara ugo. Agara ugo. Alụsị niile pụrụ taa. Oo. Ọkpụkpụ. Chọmi. Isi mmọnwụ agwụ. Ọgbọ gburu mbigo, ọgbọ gburu mbigo. Ọgbọ gburu mbigo, ọgbọ gburu mbigo. Ọgbọ gburu mbigo. Hey! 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 Na abụ onye aka ọkpa ọmụ abụ ọkpa balị n'aka ọkpa ọmụ aba nke abalị n'aka ọkpa ọwụ na onye nwozi ahụ jụọ ndị nwozi ahụ ya ọwụ na igwe onye ahụ jụọ ha ihe onye onye ọmụrụ atọ. Laz laz. Oke mmụọ, oke mmụọ, oke mmụọ, oke mmụọ, nna, oke mmụọ ka ka m gaa ebe m nọ na ọta nọsan. Nwanne m na-ata. Ewu ihe, ewu ihe, ewu ihe. Nọmba ana m ekwu ana Ampejisie ya. Ọrụ ndị egwu ihe tọrọ anyị. Ee, Mubike, ọgụ nya kọntrakt ewezu ụmụ mba skuul. Mubike agazie. Eze diwe, ọzọ chọrọ ụdịwe na anaghị ebu isi n'akpa. Ihe ị na-ebu ụwa bụrụ ebu mgbu onwe na ego. Eze diwe. Agazie. Ladies and gentlemen, this is the last day of Agwagwa Moscow Festival 2023. We are winding up for the year. I want to appreciate you for your time, for your faithfulness, for your loyalty to our brand. And my prayer is that we shall live to celebrate 2024 Moscow Festival of our dear community. Thank you for being there for us, and thank you for staying tuned to the Holy page. Thank you for following our page. Thank you for remaining loyal and faithful to our services. Thank you and thank you. Remain blessed. I appreciate you.